site n'ịhụta ihu ọma Chineke nke ndị mbịarambịa dịka nwaanyị Zarefat nke di ya nwụrụ na Neeman nwetara. Yeshua mere ka a mara na amara Chineke adịghị akwanyere oke ala mmadụ, agbụrụ ma ọ bụ uru anyị ugwu. Amara Chineke bụ maka onye ọbụla ọ họrọ imere amara, ọbụna ndị iro anyị. Obi ọ na-adị anyị ụtọ ma Chineke mere ụfọdụ amara? Ozi amara nke Chineke ga-abụ ndị na-enwe mmetụta nke iri eri ga-ajụ mgbe niile. Otú ọ dị, ọ bụ ndụ maka ndị na-enyefe kpamkpam n'ọrụ Chineke ịzọpụta onye ọbụla. Onyenwe anyị Yeshua, nye anyị obi ike ịnabata okwu gị, ọ bụrụgodị na ọ na-agbagha akụkọ anyị. Ka mpako ghara igbochi anyị ime mmemme nke amara gị. N'ọnọdụ ọbụla anyị chọtara onwe anyị, ka eze gị mee. Ụtụtụ dị egwu.